n'elu ụwa uche bịa n'ọzọ bịa n'olere eke nwaọhịa ịchọwa ige joku bịa nso ejighị akpata tụfu aba zụta expensive jokes ọ bụ odogwu n'ahịa uche kwulenụ nke asị ya ekwula obodo agbawa josi ya tọrọ ezigbo ọchị ị gakwa amụta ihe echikata chetakwa chekwa uche ka m tụpenye gazudesi zụta expensive jokes ọ bụ odogwu n'ahịa uche kwulenụ nke asị ya ekwula obodo agbawara papa mama chiwochi anti brother chiwochi ọga na ụmụ ụbọchị chiwochi onweghị onye ihe ọchị ma ụsọrọ nsọ expensive jokes ọ bụ odogwu n'ahịa uche kwulenụ nke asị ya ekwula obodo agbawara. Country people, this na the next level. Now we there, and in our welcome address be this with the pop and pigeonry. Book it because ebumebu nyara with all it takes to make you happy and forget your sorrows. Onwadu kwonyem digre Abraham no nwem, which means to say mabugo luche. Onwe kwa hedi ko iro luche. De sigala gufa ukwo otu. Ajụrụ ndị ṅụrụ ihe abụọ sitere na altar call chegharịa na one crusade m gara. Ajụọ one of them, see a brother, o were anya na state town inyefesigo ndụ gị niile kpamkpam n'aka Christ Jesus. Nwa gị anyị ala azụ osi pastor mba ọwụ ihe mmiri. Oh like that. Olee otu m ga-eji enye ndụ m n'aka Christ ebe gị onwe gị gaji nke gị. Anapụ ya microphone n'ike ju onye otu ya ka ọzọ si ya onye ka ahụ na lips ya egojiele bad because of master's degree o jila ṅụrụ ihe. Ajọ ya beloved, dịka anyị nabatagoro Christ taa dịka onye nwe gị na onye nzọpụta gị, eji m aka na ị ga-akwụsị ịṅụ siga. Nwa gị akpọkepụla ọchị o pastor nna igbu ile m uche banye ewu m n'ala oha as if la awụzi m jini opinion. Olee otu njikwa na aṅụ siga gufu ọgwụlara ahịa. Pastor agbagoro. My name still yet na Uche Chukwugemobuagu, the professional talking sin, GCON, grand comedian of Nigeria, the charismatic, legendary, prolific talking sin master, professor of intonations, minister of pidgin double prince, PLC, on 25 hours a day, whether NEPA day or not. Now me there behind this microphone, your microphone and our microphone, and by the special grace of Chineke God of Osebulu Wadiwanum, my voice go the hammer on the highest point, in the frequency modulated band above syllable, and all man go to hear me clear. Yes, so my country people. Which kind joke fit be more expensive than this one where we say na mmadụ ga-apụta na-eti na-akpọ na-arịọ from one community, from one village to the other kindred, na-ahụ ọgụ ma ndị agadi eze anwụrụ, na-eshi ekicha ma ndị ekpenta ma ndị ọrịa ọcha, all in the name of ka atụnyere ya vote. Then obodo agbazuo kwụọ na anwụ lụọ ọgụ ka ọnụ tụọra gị vote ga-abakwa ụlọ ọchịchị chiara ha waka. Chefuo everybody, change your phone number. Chefuo nkwa niile ikwere n'obodo. Ụmụ mmadụ na-aka obi o. Anyị nkele aka agbacha mara ma mbịa mechie anya chete otu ndị ala eshi aga from one church to the other during election campaigns. Gị kpọọ ha born again. A ga-eme attend more than 7 different services each Sunday. Nga ala achọ vote ndị chọọchị. Echetara m otu ka emeghe campaign l'otu ime chọọchị. Ya sị na ya arụọla na bankị dị iche iche. So ịmana ikwu na ya ekwesịkwara ntụkwasị obi. Arụọla m na CCB, rụọ na Allied Bank, bịazie transfer na Savannah Bank, before batazie na Hallmark Bank. Otu aka ọ kpọgidere banks niile food kpọgide. Chọọchị adịghị aka n'ọnụ na-ele ya. True to God, na ọ bụrụ na ya vote ore ya na ya ga-disappoint anyị. M disappoint kwa unu, call me bastard. Ma ya eme ya tọnda ọ gbagbukwe ya na kama ya na-aga arụzi ụzọ ọjọọ niile ndị akọwara obodo obi n'elu ya ewelata n'ime chọọchị jili aja ka ọ dụ isi pastọ abanye si ya na mba adụrụ Ruben na ka otu ahụ. So ịmakwa abịazi bịa mechaa bịa jụwa ezi nna, are you born again? O kwedị ka ajụcha dịtị na ajụcha ya ụrọ ya, of course yes, I am born again. Ọkwụkwọ nna hụ m na chọọchị ya every Sunday. So ndị chọọchị na-elekwe ya ngwulo I'm born again to God. Ibutekwa gwara na m dọrọ unu isi.
chọọchị agbabi ya abụọ. But after all said and done, atụnyekwere ya vote, ya baala oche. Jụọnụ m kemgbe ahụ o mere ke ọ dịra ya. Enwekwala n'ihe anya ma ya fọkwa ichetara ya nkwa niile o kwere n'isi ọ dụrụ. Moto gbagbuchikwa ya ụzọ, call me bastard. Ọ mgbe ọ nọ n'ime bulletproof jeep with escort. Ọ anyị nwa ndị ji keke na pepe emere private ka ụdị isi ahụ nwere ike ire ọwụ ndị ahụ. Keke na pepe m na-awụ mburu ya otu a mgbe ụfọdụ m pụtala ụzọ nye nwa agbọghọ lift. Ya ruo ebe ọ na-aga ya nyewe m 100 naira si m nye ya change. Am na nwezi bịa kọwawara ya si na ọkwa lift ka m nyere go. Omendị. So politicians unu duchi isi niile with everything fell ọkwa still onwe ihe mego unu. Instead the thunder ga-agbagbudu unu sef asị ihe unu jiri du isi. Ya gabeghị agbagbuo ndị aka ha dị ọcha ụmụ mugo nọ n'akụkụ. N'oge udu mmiri a oke ikuku na thunder na-agba steady everyday ka otu onye ngwụrụ ekpenta chi ebe ọ na-arịọ arịrịọ lọtaruo ebe obi. Ya rụrụ na bacha o jiri nwa zinc na plank na waterproof hazie. So ka ọ lọtaziri ya wụ na oke ifufe mmiri apịakasịala ngalaba onye arịrịọ jichiri ike kugbute o. Heo mebie ngwa niile o ji biri n'ụlọ. Even sakwore ite ofe ya mmiri. Chei! The worst part wụ na ọkwa naanị ya ka ihe ahụ mere affect n'ime ndị niile ya na ha bi around. So it was very very personal. This ekpenta man ebe tie legide ya n'eluigwe si Chineke ọkwa hụrụ ihe ka o mere ya. Ọkwa hụrụ ihe ka o mere n'ụlọ ya na o chebiri aka ghọrọ ya. Lalekwe echekwa na ordinary akata o. This man akata obi tụtụkọ ihe ya niile kwaji ibu ya bulie bucket move to one church nọ close by there. Na ruo kwedi ya were bucket ahụ na-ekuru mmiri na gọta na-awụbata n'ime church na-ekuru na-awụbatali mana ime ọta ana ihe ahụla ime abalị onwe onye mụ anya nwee ike mara wetin day o megidere ihe ahụ ịmanụ mmiri ka na-ezo obere with occasional lightnings. So amụma mmiri gbuokwa ebe ahụ ọ nọ bam ya si Chineke ọwụ m gbawa m ọkụ hụma ma ahụma ọwụ m lema ma elema. Thunder agbakwasị ya ya sị ọwụ iti mkpu elu ọnụ tọchị anụ m aka nọ. Eluigwe emekwe kpurukpuru ya sị la gị ma ihe ikpukpuwe ịsụrụcha ihe ọbụla ịsụtarala isi gị ịla ama ihe ome mmegwarala afọ ụka. Uche ogbu agụlegwego. Biko ndị na-achị anyị ọwụkwa how long mmadụ nọrọ dị ya wụ ihe na-amata no but how well. Oge agala mgbe a na-ajụ mmadụ ha afọ ọwụ nna how well. Unu awụla Metusela naanị ihe nji mara ya na Bible wụ na ọ wụ the oldest man still o nwekwa ihe o jiri old age ya ji mete arụkwa ya anyị hụrụ. Gọvanọ Chris Ngige of Anambra steeti o jiri how long rụgharịa Anambra steeti rụkpọọ ya mepee ụwa niile anya ka ha hụ na onye chọrọ ịrụ ọrụ ga-arụ ọrụ no matter the distractions and the gallops nọ n'ụzọ gị. Do your best and leave a legacy, something you will be remembered for. Empower some people positively. Ọwụ ka ị gara eke ha ọkada si ha gbawa o nwere meaning. Mgbe ọka ọwụnụ help. Ike ha ọkada during campaigns then gị baziela ọchịchị ga-aba nụọ ndị ọkada si ha gbawụrụ. Lede unu gwanụ m the meaning. Achọpụtakwala m na ụfọdụ ndị na-achọkwa ịrụ ihe ndị a ga na-ahụ anya n'obodo. But psychophants gbara ha around ala ekwe ha ala edeceive ha. Ọ ga-chetakwa na ọwụ gị nwa ka anyị ma ndị a niile na-awere gị ọnọ na-ebuli gị elu na-efe gị ka chi today ọkwa ha nwa ga-abịakwa echi bịa gwa ụwa otu ijiri mebie ego. Oh yes, ọwụ oke nọ n'ụlọ ga-agwa ke nọ n'ama na ngwugwu ogiri nọ na ngịga. Isiokwu m awụrụ ka ime guys empower today ka anyị nwee ike chikwe n'ohu pụọ. Ụbọchị a ka m nọ na airport hụ otu gọvanọ ochie ọ dị ka ọ na-eme travel so ya la agwa onye nọketere ya n'akụkụ ebe a sị nna biko na ọ flash tugodi ya na ọ flash tugodi fon ya na ọ dị ka fon ya onwele problem onye ka aha flash ya kwanye ya dịtị na-ebe ya sị na o ruokwule 4 days mmadụ kpọrọ ya las na fon ahụ so na ya na-ebokwa ya netwọk ọmalụ uwe chefuole ya. Onye a m nakwa agwa gị excellency nakwa akwụ ekwo before ọ nakwa ezu ike na fon. Even ya bịa mmemme otu a na ọ na-abata ebili ọtọ gbaiga national anthem ugbu a ji ọnụ m even before ya ahụ onye ga-ekwe ebiliri ya n'oche ma sị na oche ejule na mmemme de ọ ga-adịkwa